Ezeh, no one like you. Ekueme, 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 ekueme. You are the living God. Oh, Ezeh, no one like you. La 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 la. Ma la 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 ma no la la la. Shayoga. You are the living God. Oh, Ezeh, no one like you. Ma la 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 no komama. Ela na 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 no so na ye kabash. Ela na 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 no no. Ezeh, no one like you. You're my healer, you're my keeper, my restorer, my life keeper. You are the living God. Oh, Ezeh, no one like you. No one can do me like you do. No one can touch me like you do, God. Hey, you are the living God. Oh, Ezeh, no one like you. You pick me from the miry clay, set my feet on the rock to stay. You are my promoter, you are my defender. You are the living God. Oh, Ezeh, no one like you. Wagachia nukuchi, wagachia nukuchi. Nani gibu omogachia, nani gibu bineme. Omogachia nukuchi, amama sama solo hello hello rain. Agabatoya mbada waroso. Ekueme, so gibu ekueme. Ihe kwuru bihi neme, ihe kara bihi neme. Ogunye. Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ajamasị dị asọ nke tata bụ ụbọchị Thursday of the 16th week in the church's ordinary time, and Thursday, the
4th week of July 2025. In this family house of Mr. Amauwelu, Ezeh, we pray for the happy repose of the beloved wife and mother of the family, Mrs. Jane Chinyere Ezeh. His soul and the souls of all the faithful departed. We also pray in this Mass for God's consolation on the young family, that they will continue to abide in God's love, not giving up in the challenges that befall them, but trusting in the love of God, and for God fulfilling their hope, that their dear one is at rest with God. Christ is our God. Amen. Ụmụnne m iji kwado onwe anyị maka ihe omume ndị a dị nsọ ka anyị kweta na anyị emeghego site n'ikwupụta nke anyị. Onye zitere Igbo bi lọghara ịlụ onye nwe anyị mee ebere. Onye bịara ịkpọ ndị ome njọ Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna anyị rịọtara anyị Chukwu arịrịọ onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Chineke jide niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ka duru anyị na ndụ ebighị ebi. Let us pray. Almighty God and our Father, we firmly believe that your daughter died and that your son died and rose to life. We pray for our sister and your daughter, Jane, who has died in Christ. Raise her in the last day to share the glory of the risen Christ, who lives and reigns between the unity of the Holy Spirit, God forever and ever. Amen. Ihe ọgụgụ nke a si n'akwụkwọ nke mbụ nke Makabis. Ụmụnna m, n'oge ahụ Judas onyeisi ọchịagha ndị Juu kere ụtụ were nakọta nnu ego 5 nke o zigara Jerusalem ka e were chọọ àjà imezu obi maka njọ. Omume dị otu a o mere ikpe makasịrị mma, kwesịrị inye nkwado na nsọpụrụ, n'ihi na o chetara na mbilite n'ọnwụ dị, maka na ọ bụrụ na ọ naghị atụ anya na ndị nwụrụ anwụ ga-ebilite ọzọ, ọ naghị aba uru ikpere ha ekpere. Mana ọ bụrụ na ihe ọ bụ n'uche bụ ezigbo nnukwu ụgwọ a ga-akwụ ndị nwụrụ anwụ n'ezi omume, ọ bụ echiche dị nsọ na nke metụtara Chukwu. Ya bụ, ọ kwụrụ ụgwọ njọ maka ndị nwụrụ anwụ ka e were zọpụta ha na njọ. Okwu nke ose bụ ụwa. Ọma na azịza. N'ụlọ nke dị nwere ka m ga-ebi ebebe azịza. N'ụlọ nke dị nwere ka m ga-ebi ebebe. N'ụlọ nke dị nwere ka m ga-ebi ebebe. N'ụlọ nke dị nwere ka m ga-ebi ebebe. Chineke bụ onye nche m, o nweghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ dị. Anyị gbalaba ka anyị je ọnụ, anyị lụsi anyị ihe, anyị kwelekwe oyi mụ anyị ga-anụ dọka anyị ga
kanyijita ebe ike na-eje ọpọzivanye kwuru dike bụ mana chukwu na-afụ obi n'ikwe nụọ ma nọ naanị n'ozuru ebe niile olise gị ka na-akpọ omegbu ụmụ mmadụ chetakwanụ chukwu olise nke mmadụ lọtakwanụ chukwu omebi nke mmadụ cheta na chukwu nọ iwubezie mmadụ cheta na chukwu na-afụ onye ọma cheta biko lụọ ililo ewuo dị n'olise nọ chukwu na-afụ dị na chukwu ma ibi na-eme n'ụwa na chukwu ma ị na-eme n'ụwa na chukwu ma ị na-eme njọ na chukwu ma ị na-eli eli na chukwu ma nke na-emezi na chukwu ma na chukwu ma na chukwu ma na chukwu ma Thank you for coming to the podium. Engineer Comrade B, we thank you immensely. We can see Barrister Ezeh appreciating the children, dancing with them, sympathizing with them for their late mother. Whoa! Engineer, you know where somebody. Thank you, engineer. Thank you. I can also thank you. Wow. Wow, thank you. All right. That's a special day. Whoa. If you see an intention of coming to them, tell them, I urge you to come out now and do this thing. I am feeling my two younger sisters, Aruma Nidiamaka and Aruma Kasika. Whoa! Audible! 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 I can say John Ebagu is here. Whoa! Engineer Okarama Testus is coming to the president. I can also cite Moka Makamanima, Chichoke. All right. Oh. All right. Thank you.
Iwe
Don't know. Onye ọbụla jiri ibi na-eji. Ndono. Darling. Chair, so sorry, sir. Ndono. Ndo. All right. No. Darling.
morning. Don't know. Don't know. Don't know. I don't know. I'm almost in there.
Anyị ekele gị. Unu bụ ndị ole? Ọbụna ụmụ nwanyị nọ. Ka anyị ekeletere unu. Anyị ekeletere unu. Ezeh nọ. Praise be to God, the Father of our Lord Jesus Christ, Father of mercies, and God of all consolation. Comforts us in all our afflictions, and thus enables us to comfort those who are in trouble with the same consolation we have received from Him. Praise God, the Father of our Lord Jesus Christ. Of Mrs. Jane Ezeh with the holy water that it recalls her baptism, of which St. Paul writes, all of us who were baptized into Jesus Christ were baptized into his death. By baptism into his death, we are buried together with him, so that just as Christ was raised from the dead by the glory of the Father, we too might live the new life. For if we have been united with him by likeness to his death, so shall we be united with him by likeness to his resurrection. Let us pray. Lord, we humbly ask your mercy. Accept the soul of your daughter, Mrs. Jane Ezeh. Forgive the sins she committed through human frailty. Free her from the bonds of death and admit her into everlasting life through Christ our Lord. Amen. na
na-adịghị ike mmadụ ọgụ ọ ga-enwe mgbe o mejọrọ Chukwu. Anyị na-arịọsite n'okwukwe ahụ anyị nwere na Kristi na-akwalite ọnwụ ndị nwụrụ anwụ ka o kwuru ozugbo Kristi onye ọzọ ka mkpụrụ obi tinyere eche na mkpụrụ obi ekwenụ gara aga. Ụmụnne m, ka akwado nwaanyị nke ọma ime emume ihe ndị a dị nsọ na-efuta nje anyị gaa. Chukwu onye nyere anyị iwu ka anyị sọpụrụ nne na nna anyị n'obi ebere, mere nne anyị bụ Ezeh na Eze ebere, gbaghara ya njọ ya, ma mee ka anyị na ya zute otu ụbọchị n'ebe obibi dị ebe ya n'ezi. Site na iwere anyị Jesu Kristi ịkwa anyị onye gị na ya na-ebara na Chineke n'otu nke mmụọ nsọ. Who's the one to run From the book of Prophet Ezeh. On this mountain, the Lord of hosts will make for all people. The Lord of hosts will make for all people a feast of hard things, and he will destroy on this mountain the covering that is cast over the people, the veil that is spread over all nations. He will swallow up death forever, and the Lord God will wipe away tears from all faces, and the reproach of his people he take away from the earth, for the Lord has spoken. Better than 1,000 elsewhere. One day, keeping your heart is better than 1,000. One day, keeping your heart is better than 1,000 elsewhere. One day, keeping your heart is better than 1,000 elsewhere. My soul is longing and yearning, is yearning for the courts of the Lord. My heart and my soul bring out their joy to God, the living God. I am the resurrection and the life. Anyone who believes in me, even though he dies, will live. Hallelujah. Onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. N'oge ahụ, Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, obi alọla unu mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na m. N'ụlọ Nna m enwere ọtụtụ ebe obibi. Ọ bụrụ na ọ bụghị otu a, agara m agwa unu
na m na gị kwadoro ụlọ ebe obibi. Ọ bụrụ na m aga dozicha ụlọ ebe obibi, aga m abịaghachi ịkpọrọ unu ka ebe m nọ bụrụkwa ebe unu ga-anọ. Unu ma ụzọ ebe m na-ala. Famos asị ya, onye nwe anyị amaghị ebe ị na-ala. Kedu ka anyị ga-esi mata ụzọ ahụ? Jesu sịrị ya, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla ga-abịakwute nna m ma ọ bụghị site na m. Oceana Kosebrova. Ndị otu Kristi nọ n'ebe a, ma ndị bịara bịa, ma ndị bịara anyị, ma ndị na-anụ oyibo, ma ndị a na-anụ oyibo, ma ndị Igbo, ma ndị na-akpọrọ Igbo. Udo dị unu. O nwere ajụjụ na-adị obvious, ma ọ dịghị necessary na-ajụ a. Mgbe ndị be anyị na-continue ịjụ dị ajụjụ. Ihu onye nọ n'ụlọ ọgwụ saa operation dị mma. Ama m niile enweta ụfọdụ. It is a required question, but you still have to ask it as a mark of concern. But sometimes when you are looking at that person, you know the obvious. Ihe anyị nụrụ ihe ọgụgụ nke mbụ the book of Isaiah the prophet, reading from verse 25, verses 5 and 6, or 7 and 8 and 9, sorry. Also, on that day, it will be said, behold, this is our God. We have waited for him. Let us be glad and rejoice in his salvation. Lee ka Chineke anyị, onye anyị na-akụ anya ya, onye anyị na-ekwere olileanya n'ime ya, ka anyị nwee na-aṅụrị n'ime ya. This scriptural passage is only trying to confirm to us our relationship with God, as uncertain as it may be, will one day come to a certainty. But here we are descriptive, in the ambience of hope, in the powers of faith. I never any definitive thing I can say, this is what God is. This is how God looks like. And Chanoma, Onodo, Olilanya, Uron Kanichaka. Mana ina mi wago. When I was after my ordination as a priest, Ima approached me in his usual way because we related so well. I gave him a cap and looked at him again. Are you really serious? Barely
31 years or thereabouts, or 30. I was like, does this boy really know what he wants to enter? I was ordained in July. I think his traditional marriage was in August, and the same August wedding in Abuja. The first wedding I ever went for in Abuja as a priest. And today we are talking about another story altogether. Who can explain it? Nobody. Who can explain it? I got to the place of wedding, and the priest was questioning my priesthood. Because that time I was just barely ordained. I had not even obtained the normal ID or ID card, if you may call it that. What we call celebrate. Because we get to celebrate only at Easter, at the Monday Thursday, that is Holy Thursday Mass. That is when you get your celebrate. Your bishop issues you with a celebrate, so that even if you go anywhere you are not known, you can present it and you'll be admitted as a priest to minister to the people of God. What I presented that day as my identity card was the prayer card I did for my ordination. And Father told me, anybody can do this. And I told you, will my brother now bring anybody to come and wed him? It was only then that he said, okay, let's go ahead. And he allowed me to be part of the celebration. Otito be Jesus. I was at Nguru for the traditional marriage, and I was in Abuja. And today we are telling a different story altogether. If anything takes me to Abuja all this while, Chinyere will be quarreling a man. Hey, your brother came, and you allow him to go and pay in a hotel when we have a space in the house. That is the kind of person we are talking about. A family you will enter, you will not see anything except sign languages. No voices is raised. They behave like they sign themselves to understand themselves. The children, the same thing. That is what it takes. Commitment, sacrifice, love. All these things go together to form human relationship, especially in a family setting. It is only when we obey God at the day of wedding, I remember, which is the tradition of the church. Do you take this woman to be your lovely wedded wife? To love and to be whole? In good times and in bad, in sickness and in health, till death do you part. And most often in the readings of the wedding, you will hear that blessed are those who fear the Lord and walk in His ways. In all honesty, as close I am to the husband, I never knew Chinyere was sick until she died. But I said, what is this I'm hearing? And she just sent me a message one early morning. I lost my wife yesterday night. I thought it was a dream. I called him. I was like, was she sick? He said, yes, she's been sick. And for long. How come I didn't know? Otito dili Jesu. Otito dili Jesu. Iwe wata. Mana ahụ ike. Mana ahụ ọnwụ. Ma ọ dị mma. Ma ọ dị njọ. Ma ngọzi na-adịrị ndị na-atụ Chukwu egwu na-emegide. O nwere ihe bụ ụzọ Chineke na ndụ alụmdi na nwunye. Na nwoke ga-ahụ nwunye ya n'anya. Nwaanyị ahụ di ya n'anya. Ha na-abụ ewere ofu obi na-emekwa ihe. Ya bụ ihe bụ ụzọ nke Chukwu na ndụ alụmdi na nwunye.
Emma, my brother, as I'm talking to you, I'm talking to your children. People will come with advices. And, you know, in our place, when somebody is in trouble, everybody becomes a professional advisor. A professional therapy giver. A professional psychology, psychotherapist. Everybody, when somebody is in trouble, they will come and tell you, here many people have baraka. What's the religious? Here many this girl or baraka and you forever. Here many have baraka. It is not your baraka. Don't you ever listen to that. It is going to put you into more troubles. I was concerned when I was talking with you. I was like, how did her people accept the news? He said they knew everything that had to go in the way. It was natural, no way. Anyway, a man tomorrow now, upon Nagina Chimera, and Abuja, upon Nagina, some other things, nobody they made to go and say, they will talk about it. Let us assume that a private jet. But it's only just God has blessed you. And I believe God is still going to bless you. Tomorrow, God continues to bless you the way He blessing you in your children. Then people will now remember there was a way the wife died. Jesus comes with his consoling words. Let not your heart be troubled. Obie akọlụ mmiri maka na ụlọ nna m ọtụtụ ebe obibi bịa ọ bụ na m eji edozichere ụlọ ebe obibi aga m abịa ịkpọrọ whenever your own house is ready. Amen. Ọ bụrụ ọkụ it is not my portion. Ọ bụrụ ọkụ it is back to sender. No. When your house is ready, and remember, your consent is not needed. What you told me, Jesus. I don't know the only other thing we need to do, like people who are climbing the hill, like the Amauwelu, you also need to remember. Can you not because when you get those children, some of us who were born Catholic, baptized Catholic, lived Catholic, received the Holy Communion, confirmed in the Catholic Church, wedded in the Catholic Church. Tomorrow you will remember there is another church. It doesn't you know, a church taken a Catholic church or only does. They have to go to Obie. They go to Obie. A church taken by her. You are nowhere to be found. Yeah, I need to know to Christ. Can I so pushing in and can Jesus Christ? No, no, time of mind to see again. Don't face us in future. We will live and count our blessings and name them one by one. We will live to an old right age, so that even when we die, though people will cry, we will remember that God has done his part. We are not regretting having Jenny. God used her maximally, even as young as she is or she was. God still used her maximally. You will see her in her children. You will see her in the commitment she did in the family life. You will see her in the support
she gave the husband while alive. And let these things we see be a huge consolation. Unless prayer of reflection. Let us pray with faith and confidence to God our Father, who lives forever and who can do all things, as He raised Jesus from the dead. So He gives life and salvation to both the living and the dead. For your daughter, Mrs. Ezeh, that she may share the light of Christ's resurrection, come into new life of happiness and peace. We pray in the Holy Spirit. For those to whom this world is the be-all and end-all, that they may come to believe that the good news of salvation, renew their lives and have faith in Christ, who is the way and the truth and the life. We pray thee, O Lord. For all who are gathered here to pray for Mrs. Ezeh, we believe, act and speak in full realization that one day we shall be called upon to answer for our thoughts, words, and actions. We pray in the Lord. Let us pray for those who suffer in mind and body, that they may never come to think that God has abandoned them. We pray thee, O Lord. Let us pray for all who have come here today to pray in the spirit of faith. May we all be part of the kingdom of God. We pray in the Lord. Compassionate Savior, you wiped away all the tears when you gave back the widow of Nell, her only son. Comfort those who mourn the loss of their dear one.
We pray before. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chọọ ọpụta n'ebe anyị nọ ka ndị ahụ ọ ga-anwere nọ ga-ewute nweta nkasi obi site na nkwa ndụ ahụ na-ahụ dị n'ụwa ọzọ maka ndị kwere na gị osebụ ụwa ndụ anaghị enwe njedebe ọ bụ mgbanwe ka na-agbanwe ya mgbe ụlọ ikwu a uwe a mebiri a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke ga-ebi eluigwe n'ihi nke ha anyị na-eso ndị ọma na ndị si ọma okwu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwe mkpọtụte bi ebi n'aha si At the time he was being prayed and entered within to his passion, he took bread and giving thanks, broke it and gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given all for you." For Christ, we may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world and bring us the fruits of journey to together with you, I pray. God, free our bishop and all the prayer. Remember also your sentence and daughter in his resurrection. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray.
pray that with the blessed Virgin Mary, the Mother of God, blessed Joseph, our spouse, with the blessed apostles and all saints who have lived throughout the ages, who memories to be blessed eternal life, and may praise and glorify you through your Son, our Lord Jesus Christ. Ezeh ezumike ihe gị na wetara anyị na ya mmeri gị edere site na Kristi nwe anyị. I want to use this opportunity to greet every one of you, those who come from far and near, the Abuja people, the Enugu people, our people here at home, and those who come from different places, the relatives and the others. I want to say thank you for honoring our invitation. And I want to also say thank you for coming to pay our lovely wives in last respect. The CWO will appreciate you for taking the risk from all the way from Abuja to this place. The staffs of efforts, the colleagues of my elder brothers, his friends and others, you see, may the God Almighty continue to bless you. As you come in peace, you will go back in peace. The Lord Almighty that brought you people here will take you people back in the mighty name of Jesus. The priests that officiate, you see, may the Lord continue to give you the strength to carry us on to the mighty name of Jesus. Thank you, everyone. Thank you. Ya mere ka anyị jiri umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị na nwa odibo ya Chinyere Ezeh, onye anyị ga-eri ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na ike nke mmụọ nsọ, ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere gara aga, ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-eme ya. Nwanne anyị bụ onye jụọ mgbapụta, onye akwụkwọ ugbo ojii, onye mere ka ya na nna dịkọ na mma, na onye bụkwara na okwu aka nke ezigbo onye nche afọ. Ka Chineke mee ka onye sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ ga-ebi ebi na-aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.
Anyị na-ekele gị n'ihe ọma niile nke jikọsị mụ na ndụ nke a pụrụ ịkwụ ahụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obi ama na ndekọ nke ndị nsọ dị na Kristi. Ya mere, onye ebere ga-eti na arịọ ka anyị na-ere nwanyị oghere mmụọ odibo gị chinyere ọnụ ụzọ nke paradaịs. Nyekwara anyị aka dị ka n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịlite onwe anyị ruo mgbe anyị niile ga-eji izute Kristi otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị n'ahụ ebe site na Kristi dị n'ụwa anyị. Sorry, about the protocol, because no man which I am on. And it is with the best logo and the protocol. Name the that is what I mean. Chukuja Monsieur. I'm going to name one Akabia Woman. Isa was I want to back up about this up in the Kuma in the country. Along my bosses. Don't you? Sister Jane. Candibosi tupate na paradise. Candie guru magachine kete. Yeah. Don't come together. We come together. We are
Irimo Chineke mo narekele meni. Okay. Narekele. Onye nwanyị Jesu Kristi nọrọ n'ime ili ụkwụ ụbọchị atọ wee si ofe ahụ gọzie ili niile berenụ ya mere n'ihe agha dị nọ n'ime ili dị nwe nchekwube karịa ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Chinyere Jen Eze nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite ya n'ehihie. Ndị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka obi gị so na-aṅụrị ndị nsọ gị ebighị ebi n'eluigwe. Ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi dị nwe anyị. Ugbu a anyị na-adọnye ahụ jem n'ala ọ laghachi n'ebe ngosipụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a pụrụ ịnwụ anwụ kpọrọkwa nwa odibo ya. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị nke a gara aga gbanwee wee ihe nke ya bụsoro. N'ihi nke a anyị na-etinye ahụ Chinyere n'ala n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ.
onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe. Ekpere maka nwanne anyị Jane Chinyere Ezeh. Anyị rịọrọ gị nwere anyị Jesu Kristo onye kwuru sị mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọ bụrụ na asị na ọ nwụrụ anwụ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ kwerekwa na maka ya ruo mgbe ebighị ebi. Ya anyị ga-asa abanye anyị ọmụrụ nwa anyị. Ka gị onye bara anya mmeri n'ihi ọnwụ Lazarọs ike anya mmeri nke anyị arịọ Kristi. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwa odibo gị Jane ndụ ebere anyị arịọ gị Kristi. Ka gị onye kpọrọ onye ori mechagharịrị nkwa ịrụ na paradaịs nabata nwa odibo gị Jane n'eluigwe anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ nọbara gị wee zụọ nwa odibo gị Jane. Inye ya oche na nnukwu oriri nke alaeze gị anyị arịọ gị Kristi. Anyị nọrọ uru n'ihi ọnwụ odibo gị Jane Ezeh. Ijiri okwukwe na olileanya nke ndụ ebere kasịa anyị obi anyị arịọ gị Kristi. Anyị arịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ibere nwa odibo gị Jane Chinyere Ezeh. Nke mbụ nwa odibo gị nwere okwenye na-ehe gị uche gị ekwela akwa dabara n'ahụhụ gị n'ime ya. Nke abụọ mgbe nwa odibo gị nọ n'ụwa ezi ofufe ebe ejikọ ya na ndị niile kwere. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị n'ọnụ anyị. Nye ya ezumike ebe bụ onye nwe anyị. Chukwu ebe anyị na-akwakwa arịrị maka ọnwụ odibo gị bụ Jane Chinyere Ezeh. Anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede ma ọnwa na-akpali ya akpali ya n'ihu anyị. Kama ka anyị na-eche uche oge niile ka ọ ga-abụ mgbe ọ bụla ị kpọrọ anyị ka anyị nwee ike ịbanye ọsịsọ na ebe obibi ahụ anyị niile na-atụ anya ya biri na ya ebebe. Ka Maria nne nke Chukwu nne dịgasị obi ebere onye nkasi obi ndị niile na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nwanne anyị Jane Chinyere Ezeh na nke ndị niile kwere gara aga wee site n'ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi anyị n'eluigwe biri na ya ebebe. Onye nne from Secretary ya nso nwa okorobịa nwa agbọghọbịa nwa okorobịa onye Obie Secretary nwa agbọghọbịa from Parish Abuja. The family,
Ndiamba. In-laws. Woman in the
Aye, greater no. Undo abundole. No abundole. Name Zugunan. Aye, greater no. Greater no. No abundole. No abundole. Uma do mogo. Aye, kunu greater no. Aye, greater no.
Ndo abundole ka. Ndo abundole. Na mu wono Obie. Ka deze. Bito group abundole. Kuma sisa. Enugu sa. Oguru be muro enworo. Ala no. Ayekele kuma disi abun sika. Ayekele no. Biko nda abundole. Enugu si akpụ Nsụka. Ka anyị kelee. Ala no. Kamera agịsa. Ezeh and Ezeh. Nwadike. Ọ masị ka ame ka o buturu maka ọnwụ nwa unu. O si na wede o wutere anyị. Mana o nwere gbara Chineke ya dị. Na ọnwụ bụ mgbe o ji nsọ. Anyị were ka anyị hụrụ ya. Anyị kelee. Ndị ndụmọdụ nwere ike inye ezinụlọ ndị ọnwụ bụ dịka di na ụmụ ya. Ọnwụ dịbụ adị. N'ọnwụ ya dị anya dịbe. Ndụmọdụ m na-enye bụ di ada anyị nwaanyị. O jisi ike ga-enwe ike zigote ụmụaka anya. Ga-enwe kwụrụ ọfụma. Na-azụgote ụmụaka anyị na-ahụ ụmụaka ya. Na-abịaba anyị na-adị nne ya. Anyị na-emekọrịta. Anyị kelee. Ala no. Anyị kelee. Thank you sir. Ala. Anyị kelee no. Biko ndị abundole. Okunu bụ nwa. Ndo nnọọ. Deze no. Ai mere ha nke gị? Abụ m Judith Osinachi Nweze. Ai masị ka ama ndị obodo gị maka ọnwụ n'ụwa. Mgbe m nụrụ na jail na anti jail nwere. Dịka ebuteghị m aka n'ọbụ ezu. I was like, ndị akpata na-echukwu mmadụ anaghị adịghị etu. Ọnwụ metụtara m tụma. Even men na ọ ka na-emetụta because o nwere mmadụ ịnọkwu mmadụ wa ịchọkwa onye na-emetụta etu eka. The woman Adika, she's too good. And the thing I know me trying Chinese. Aye, as camera beri kan back to na kwa na ndu sebe di sebe maka mmemme no. E kwara anyị na-ebere onye ọbụla bịara ebe a. Mendi eme envelope, mendi eme ndị ha nwere ke Chineke na kuchie ha. Anke ha na-ana ha na-anọ. Na-enwe nsogbu. Dịka ụmụnne ego ahafụrụ dịka tinye na ụmụ anya ndị ndụmọdụ nwere ike inye ha. Ndụmọdụ m nwere ike inye ha ebu na ihe mere eme ka ome. In life there are some certain things you cannot change. So because of no omegome, ha digide n'ọrụ together na Chineke na ya enye ha ike. Nyekwe ha ha ya ejiwe dogara ntụ. Amen. Anyị kelee. Daarụ nọ ka. Daarụ nọ. Anyị kelesịrị m. Ọnụ abụ ndị ole? Ndị ego.
Okay, there's it. Yeah. Ka ye kene chere no. Ka ndo abundole. I want the duck. Nak. There's it. There's it. Uma da é crescer no. Okay, give me a service. Yeah, that. Nera obudu no makongu nwa o. Nen ma di nwere ike inye dị ka ndị ọmụ gburu. Ndị okwu ndụmọdụ nwere ike inye. Okwu ndụmọdụ nwere ike inye ya na ụmụ anya. Amen. Amen. Samuel. Oh, ka, uneme. Daru. Anu uma da gramo ndo uma. Uma da mu no be. Okay, ka, de de. Uma da mu no be, ai kna cheru no. Ah, daru. Oh, daru. I would like to know your name, sir. My name is David Ezeh. From where? I'm from Enugu State. Would like to tell us what's happening in your house today? Today is my mom's burial. How do you feel about the death of your mom? I feel really sad because I have a lot of good memories with her. So what do you miss most about your mom? I miss her kindness. Like every time we used to hang out, it was so fun. But now that she's no more, I just have to be prayerful and strong. So, to the rest of your siblings and your dad, what word of advice do you have for them? Let them be strong and very prayerful. Let her make it well in heaven. Amen. So, like other people that came around for this burial, what prayer do you have for them? As I'm going back, let nothing bad happen to them. Let them not have any accident. Let them just go back in peace as they came here in peace. Amen. Now, can you just say a word of prayer for your mom? May our peaceful soul rest in perfect peace. Amen. Amen. Thank you. Thank you, sir.
Anyị kelechara unu. Daalụ unu. Anyị kelechara unu. Ka ndị ọ bụ ndị ole? Ndị ọchụ anyị. Ka anyị kelechara unu. Ndị eze unu. Saka ka anyị mara aha gị. Ọzọ eke onye wetara Romanus dị oke. Amasị ka anyị mara ndụmọdụ nwere ike inye ezinụlọ mọmị ya tụrụ. Nwanne m nwee nwunye nye nwụrụ. Chineke ji agba ha ume. Mee nye ha ntasi obi. Maka na ndị izu atasigo m obi, ọ ga-abụghị anyị nwe ndị ofu ọnwa. Ekpere anyị bụ na Chineke ya nọrọ ya na ezinụlọ, onye nweghị iji ka emekwe. Ụmụ Tiri ka ya na onwe ya zikwa ndị wada. Matakwa ikwu na ibe enye. Maka na onye nwere enye agwa n'okwu nwoke anya n'ọchụ anyị. Kenu ma nwe odo nweji ndị ọchụ anyị. Romanus dị oke. Chukwu abịa ma anyị na-asa anọ ya anọjiri n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Ka dejenu. Anyị kelechara unu. Dejenu. Good afternoon. On the 9th process, I ekele unu. Okay. Okay, sir. Anyị kelechara unu. Daalụ unu. Ka ndị ọ bụ ndị ole? Ndị ma mụ n'obi. Ka anyị na-eje unu. Anyị kelechara unu. Ndị nnọọ. Ka. Ka. Ndị nnọọ. Anyị masị ka anyị mara ntụmadị nwere ike inye ezinụlọ unu. Ọ na-ewute anyị ọfụma na anyị ihe dịka nwunye di anyị n'ụwa na anyị agbụgbọ aka. Ọ bụrụ na ọ bụ mmadụ igwe na anyị niile ji ọgụ mana anyị na-asị na anyị enwe ntiti tupu ezinụlọ gị enwe ntiti na ọnwụ bụ ihe amaghị na anyị eme. Yes. Ka. Ọ na-eme. Ka anyị mara ha nke gị. Mba amadị ise. Ka. Ka. Ndị eze. Anyị kelechara. Ọ na-eme. Ndị zamagụ anyị kelechara unu. Daalụ unu. Ọsụkọ bịa nọnyere anyị. Ndị eze unu. Abịara nsọ. Ka anyị masa ka anyị mara aha gị. Onye nwe. Ọ masị ka anyị mara ndị obodo gị maka ọnwụ nwa. Ọ bụ ihe mwute maka na nwunye anyị akara gị nka. Ọ bụ na ọ kara nka na ya ga-atara ayọ. Mana ọ bụ onye ọnwụ mwute. Onye mee na anyị nọ like this. Anyị kelee. Anyị sị ka anyị mara ndụmọdụ nwere ike inyere di anyị na ụmụ anya ọ hafụrụ. Anyị gwara ha na Chukwu bụ onye wetere. Ma Chukwu wetere ewu. Ma Chukwu bụ mmadụ dị best. Anyị bụ mmadụ bụ ya anyị obere mmadụ. Ọ iwute anyị. Ụlọ ndị mgbe mkpasị na life goes on. They should go on with life. Knowing that the Chineke na mmadụ na obe mee amaghị oke mee ka ihe letara m. So we are hoping on God. Everything is all right with them. Amen. Also, I don't go here. Amen. I kelele. Thank you very much. Dejen. I kelele no. Dejen no. Diana, are you okay?
CWO. CWO, Our Lady of Perpetual Help, Galadima, Warimpa, Habara, Inonere, Di Onyo Tuhara Mo. I gave a ring with a quote when you found. I'm like Hassan. See them di one night one, you know. Can you wait to make our presentation properly? So MC, permission to go with your microphone? Thank you. From 9 days novena of Office of the Dead, booking 30 days mass, Gregorian mass for her, and attended even the record mass in Abuja and the rest of them. But we have to be here. So what's ready now our constitution, okay?
able to put a lot of songs together. Why cover our expenses of people that are coming. We have a transport and everything. Our lunch, our dinner, our breakfast even today. And even if we need breakfast tomorrow, it is common. However, we still have this sum of 400,000. I wear again in room. I am an even and if I come, I'm sure we have to get Sister Jane, Mana, Mother Mary, Jesus Christ, Pastor Jane, Pastor Binini, Ramo, only for request and Roma. Pastor Binini. Mother with some faith. Our unique sisters. This kind of Africa. Darren. Asha Abuja will be. Thank you. Once there is God, there is grace. Water. But I want to have others to come with courage. No, I will be a mountain. Water, which is a mountain. I don't know so much about Abuja. She was our member. I will say they are today all the last as our sister. I do
Celebrate at the church. Good afternoon. May we know your name, please? My name is Ezeh. From where? From where? From Enugu State. Obie, Enugu State. We'd like to know what's happening in your house today. The burial of my mother, Mrs. Ezeh Chinyere. How do you feel about the death of your mom? I don't know. It's really an overwhelming experience that caught me by surprise. I was overwhelmed and shocked at the same time, but life goes on. So what do you miss most about your mom? She used to tell me about their secret in CW. So I'd like to know your advices to your siblings and your dad. Stay strong, stay strong. This life get as it be. This life is somehow. Stay strong. That's what I can say. Okay. Like many people that came around today for this same purpose, what prayer do you have for them? I pray that they go back to their destination safely, no harm, no accident. As they come, they will turn back to the way they come, to where they come to Jesus. Amen. I want you to say a word of prayer to your mom. Mommy, I pray as you are in the Lord's bosom, look over your children and see that what you plan for us comes to pass. Amen. Thank you. Thank you. God bless you. Good afternoon. May we know your name, please?
This is Ezeh from Chemaka. Would like to tell us what's happening in your house today? So today was the ceremony after the burial. Today was the ceremony of the burial of my dead native mother. It's a Chinyere. How do you feel about your mom's death? I feel sad at first, but then now later found out that she's in heaven and she'll be looking over us as a guardian angel. I'd like to give your siblings and your dad advice, word of advice, as your mom is no longer around. What word of advice do you have for them? Stay strong. God is God's time. God gives and takes at his own time, so stay strong. Thank you. Like other people that came around for this same burial, what prayer do you have for them? For them to go safely, go back safely. Amen. Can you say a word of prayer to your mom? Anywhere my mother is, we have served, she's perfect for us, perfect. Amen. Thank you. God bless you. Aye, clear no. Aye, clear no. Ando abundole. 94 sets. Okay, sets ma. Yeah, on se combien non yere. De jeno. Ka. Se kamera ha ke ka. Ah, ke mbe make esu. Onye mboko. Ka de je. Chairman 94 cents. Okay, chairman. Ka. Aye connected go. Ka. Wes kon we bia no kronye nkun. Ka. Aye connected. Amasa kamera ndo modi nwere kinye no onye nkun zik na nwunye ha furu. Nya no mu. Yes, mana ya anyị na-asịba nke mbụ bụ na nye Chukwu kego mere ka ọ bịa ụwa Chukwu ya eke ọlara na anyị na onwe anyị na-enye na ọ na Chukwu ukwu anyị na-enye anyị nwere ike ichere na anyị emegide onye nwụrụ na-emegute nye gọngụ ọ na-emegute na ọ na Chukwu like ha na ka ọ bụrụ ha na ọ bụ ya anyị na-ekwukwe na onye foto anyị na-enye nwụrụ ọ jisie obu enye ike na ihe ụwa niile omegome n'ike enyi ọ nweghị onye were ka anya ya eme ka ya nweghị onye nwụ na-asụ ụsọ ọ kpachaghị anya na ọ na Chukwu saa tie n'otie elu na Chukwu amaka onweghị Chukwu amaka ghọtago anyị na-asị ekpekpe ekpere na ọnwụ nwunye enye bụ blessing ka ọ bụghị cost onye abụ ekpere ka anyị na-ekpere shi ihe niile ọ na-eme ga na-agara ahụ ndị enye ama na-eme ameka onwe na ọ ya ejide anọ nke ọnọ na-ekpuchite onye na ụmụ anya na-ayọtara Chukwu na Chukwu na-enye aka ka a na-ekpuchite onye ụmụ anya ka a na-aga n'ihu anyị na-eme onye ozugbo ọbụla n'aha Jizọs Kraịst. Amen. Ka. There's no. Amen. 94 sets. Saka kamera hankegu. Onye nwe. Aye kiregi. Reverend. Ka kamera hankegu ka. Ka aye kireturu. Ka there's no. Welcome sir. Saka kamera hankegu. Okay. Welcome, sir. Onye nwe. Ka anyị kenete. Okay. Ka. Sike bịa nọnyere.
ourselves. So I can go. I can go. As master. I'm gonna hang it. When you win. Guys, this is only 9%. Yes. Guys, I can go. This is.
I check my first baby. I said, this is for everything to happen. I'm not watching the house. I'm not going to do it. I'm not going to do
But these are majority, I'm not very representative of them. I am praying for them. I pray whenever you hear from me, and I believe we shall be well with them. Whatever my life, whatever they demand, or whatever they need to protect them, I pray God Almighty will provide them. I don't know what's happening. Whatever she did, which you know she told me, like a visa, I will take care of them. Thank you, sir. I can like it. You can't pay my man. Let me have any share of one. You can't make it, man. You get that. Somebody to make a man. Never have any share. What is that about? I can't know how to do that. I can't know all their support. At that time, they know that. They should not have to do much. And I don't know that. As well, I don't know that. If I don't use it, I don't know where you get them. No, I expect that when you can, I can't do the way for them. I don't know babies. I follow them. I want to help them. As I go down the Shabbat, that they want to. I can like it. I don't know what very good is in the in very good. To make them have to my best program. Let's see, wọ́n ti ṣàyà sí wa kára látàrí Thank you, sir. God bless you. Amen. I can look it. Naro. Thank you, sir. It is so. I must say, camera hug. I'm Maxwell, Ezeh. When you be? I'm going to go. You don't know. I must say, I'm on the wood to come up on it's not really a good celebration, you know. By nature, it happens. But we give God the glory. We thank God for everything, at least for a successful burial. But we pray this kind of a thing never happen again. Amen. To us or even to our neighbor, to anybody close to us. We don't. Amen. Go for stuff like this. I can look it. Okay, must say, camera. Look at you catch a miss in the Yabu wine. When you know, I can have no quack, and you will maran. Yeah, we marry she now. We marry she's a very nice, beautiful soul. I lost somebody who since Mumaran, my brother Nataran, till her demise. I will not go to get she has been evil baruran or new one to get my life. She's always smiling, you know. Every day, morning, afternoon, night. I know a very nice someone, very nice woman. I know it's very, very accommodating. Can accommodate everybody. She's a very nice person. I will definitely miss her. Already I'm missing her. But it is well. I can like it. Oh, Massa Camara and the mother will kill your brother and a woman. So I just keep believing in God and trusting God. Because at this point, there's no one that will be enough. You understand, to heal the pain or whichever. So we just return God and I'll just pray that God give them the strength, the heart
to bear this great loss. I can the kind of mother say, Betty Chibemaka, Monday, Betty Benisha. You can now on the mother she Betty Chibemaka, Monday, Betty Benishinda. Okay, when the Benisha, the know you have an alarm, you go, they have sugar. Without any problem, no obstruction. Amen. I can leg it. Can ask anyone on your sir. Thank you. Say that the video back. Yes. Your hand, your hand. No, they move requests. No, they move requests. I'm here. You don't capture. Yeah. I'm my black man taking the photo. And if you don't know, why are you covering the video?